lewe na elebe eji ọrụ amama asaahụ nwa mụ na n'ebe sabeghị na ole kwere ebe akwụ na-achabedo ya n'ahụ nwa eze mụrụ eze alụọ ya rewe nwa m nwa amadike alike gburugburu lere nwa m o kwuru oge ala ndị ama Igbo anya ụlọ nọkwu ya anya ruo n'ala kpakpando ihe eji ahụ ụzọ n'ọchịchịrị nwa amụrụ amụ rewe nwa m rewe o kwuru oge ala ọnwụ na mma nwa zuru ezu na nwa rewe nwa m ọnwụ etu o mere today is your day. Nwa mụrụ amụ ọsa dị na nwa elebe jọlụ amama asaa tomato jos pinọpinọ nwa ụkwụrụ oge ala nwa onye ihe ọma dị mma ya begburu anyị aka rewe nwa ọ otu o mere nwa dị mma always had a one way. I don't feel like that we watch ya. Is that about the one? Good. There were people. One was that. All the man out. What's the reason I want? About women. That people, the funny look at them. Excuse me. na nwunye ọnwụ otu mere nwa m rewe ọrụkwanụ gịnị na-eme ọ dịghị ihe meghere nwa m ọwụ ụbọchị gị nwa m ololo eze mụrụ gị eze alụọ gị bala n'elu ya akụ ọwụ otu o mere nwa m rewe nwa agbọghọ anyị jiri maka ya bịa ka abịa ugbu a nne ya ga-enye ya mmanya ya were ka ụdara mmecha oke nwa ọchị gị kere gị gawa n'ihu nna gị ọ otu o mere nwa m nwa mara ihe ọhana wee eze biko mgbe kacha mkpa na mmemme anyị bịara taa ugbu a onye ọbụla dọ ntị ya n'ala nụrụ ihe ọma dike gburugburu ga-ajụ onwe ya na ụmụ Chineke kụwaranụ Chineke anya aka a sị nwa ka nna ya ziri obi na-eji ụkwụ agbawa ụzọ Chinenye nna gị apịla gị mmanya ọ sị gị gawa gburugburu gaa chọta onye ahụ esi chiwe gị ụra onye ahụ a na-eji mkpọrọ ahịhịa mgbe ọbụla gbachisi ya ntị
ga-akpọrọ ya bịa ji ya ka o mee ihe kwesịrị ka eme. Anyị enweghị chairman, anyị enweghị lawman, anyị enweghị highman. Onye bịa ka ọ bịara ya na you are privileged to be here today. Chinenye and her bride are trained on search for her heart drum. Chinenye Rebecca wa chọwa ya ndị mmụọ mana ọ bụ onye mba Chinenye na-enye dịka m kwuru na mbụ ikwerele ikwezuole anyị so onye gị kwe a ga na-amonitọ marriage bụ na amakwa nsọ ọ ga-aga n'ihu unu ga-amụda nwoke ọmụda nwaanyị ihe ọma ga na-eme n'ụlọ unu ga-azụ ụmụaka otu anyị si zụ ụlọ unu gụrụ ogodo akwụkwọ ụmụnụ ga-agụ ogodo akwụkwọ Love,
wedding, her traditional wedding. Eva has been my friend right from secondary school. That's OGSS Owerri. She's a fun-loving person and she's a very pretty girl. So today, on her day, I wish her all the best. I wish her a home filled with warmth, love, joy, peace, and above all, unity. So all the best, Eva, from all of us in Owerri Girls Secondary School. Hi, my name is Chioma Okoronkwo, and I came for a very beautiful and lovely traditional marriage of Chine and Ogo. And I wish them all the best. Long life, prosperity, good health, and a very peaceful marriage. I pray that they see their children and their children's children. And all the best to them. Thank you. Hi, my name is Chukwu Ozioma, and today we are here for my sister's traditional wedding, my sister Chinenye Chukwu. So I wish her and her husband like a very wonderful and beautiful marriage together. Both of them look so adorable together. I'm so happy today and a little emotional. I'm losing my sister, but I'm also getting a brother at the same time. So I'm really happy about it, and I wish them so much joy, peace in their marriage, everything wonderful in their marriage, and beautiful babies too. In Jesus' name, amen. Thank you so much.